Nwanna afọ ojuju na-enye Chineke nna ekene bụ nke jupụtara na ezinụlọ ndị bụ Ifejika na Mmịata Annam na kansụl Anambra West dịka ha dukọtara nnọọ maka inye Chineke nna ekele na Eden Life Bible Church ihe ọwụwa ekpere na kansụl Ọgbaru n'imerube mmemme nnata nwa ha tọrọ atọrọ bụ obere Maazị Anthony Chemfo n'anya Ifejika onye taka ibu feto nye m uche wetara anyị akụkọ a tọrọ nwa okorobịa n'ọnwa Ọgọst 2024 n'akụkụ ụlọ ahịa nne ya n'Ọdekpe, mana site n'ekpere siri ike na enyemaka ndị uwe ojii, ndị na-azụ ọnụ mmadụ na ndị agbata obi, a chọtara ya n'ọnwa Jenụwarị gara aga na Lagos ebe erere ya nye di na nwunye. A kọwara na ndị niile metụtara ikpe a nọ n'aka ndị uwe ojii. N'ime nkọwa ha, Maazị na Oriakụ Amaechi Ifejika kwuru na mgbe a na-achọ nwa ha, ndị agbata obi ha jidere otu nwa agbọghọbịa afọ 14 ka ọ gara ịtọrọ nwa ọzọ. Mgbe a jụrụ ya ajụjụ, o kwupụtara na ọ bụ ya tọrọ Chimfu n'anya ma mesịa duru ndị uwe ojii a gaa n'aka onye nyere ya ọrụ, otu agadi nwaanyị nwere ụlọ nri ama ama n'ogbe ahụ. Obodo m anwụle na nwa m nwoke ndị ntọtọlụ ule ka a kpọnatalụ. Ọsọ Chukwu na nọ n'eluigwe ya wee kene maka ọ si m enu me mala mee ife mma bụ Jizọs sizi oge o ji wee pụọ. Anyị masị ọsọ Chukwu na ya ga-akpọnatara m ya. Mgbe ọ na-ekwu okwuchukwu, onye isi Eden Life Bible Church Bishop Nwuba kwuru na Chineke na-ekwe ka ụfọdụ ihe mee maka ibuli aha ya enu, ma kelekwa ndị niile nyere aka iji hụ na ha chọtara nwa ahụ n'udo. Site n'Ọgbaru, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.